Akwụkwọ nke anọ nke Mosis dere akwụkwọ ọnụọgụgụ isi nke 6. Jehova wee gwa Mosis okwu sị, "Gwa ụmụ Izrel sị ha, nwoke maọbụ nwanyị mgbe ọ ga-arụ oke ọrụ n'ikwe nkwa onye Nazaret ikewapụtara Jehova onwe ya na mmanya vaịnị na ihe ọṅụṅụ na-aba n'anya ka ọ ga-ekewapụta onwe ya. Ọ gaghị aṅụ mmanya vaịnị gbara ụka maọbụ ihe ọṅụṅụ na-aba n'anya gbara ụka. Ọ gaghị aṅụkwa mmiri mkpụrụ vaịnị ọbụla. Ọ gaghị erikwa mkpụrụ vaịnị ọhụrụ maọbụ nke a mịkọrọ amịkọ. Ụbọchị niile nke nkewapụta ya, ọ dịghị ihe n'ime ihe ọbụla e mere site n'osisi vaịnị nke mmanya vaịnị ọ ga-eri site na mkpụrụ ime ya wee ruo mgbọgbọ ya. Ụbọchị niile nke nkwa nkewapụta ya, ọ dịghị agụba ga-agabiga n'isi ya ruo ozuzu ụbọchị niile nke ọ na-ekewapụtara Jehova onwe ya nso ka ọ ga-adị. Ọ ga-eme ka ntutu agịrị isi ya too ogologo. Ụbọchị niile ọ na-ekewapụtara Jehova onwe ya, ọ dịghị mmadụ nwụrụ anwụ ọ ga-abịaru nso. Ọ gaghị emerụ onwe ya banyere nna ya maọbụ banyere onwe ya maọbụ banyere nwanne ya nwoke maọbụ banyere nwanne ya nwanyị mgbe ha nwụrụ, n'ihi na nkewapụta Chineke ya dị n'isi ya. Ụbọchị niile nke nkewapụta ya nso ka ọ dịrị Jehova. Ma mgbe onye nwụrụ anwụ ga-anwụ n'akụkụ ya na ntabi anya, na mberede o wee merụọ isi nkewapụta ya, ọ ga-akọpụkwa isi ya n'ụbọchị a na-eme ya ka ọ dị ọcha. N'ụbọchị nke 7 ka ọ ga-akọpụ ya. N'ụbọchị nke 8 ọ ga-ewetara onye nchụaja nduru abụọ maọbụ ụmụ kpalakwukwu abụọ ruo ọnụ ụzọ ụlọ ikwu nzute. Onye nchụaja ga-eme otu ka ọ bụrụ àjà mmehie, meekwa nke ọzọ ka ọ bụrụ àjà nsure ọkụ. Ọ ga-ekpuchikwara ya mmehie ya n'ihi mmehie nke o mehiere site na mmadụ ahụ nwụrụ anwụ. Ọ ga-edokwa isi ya nsọ n'ụbọchị ahụ. Ọ ga-ekewapụtakwara Jehova ụbọchị niile nke nkewapụta ya, wetakwa nwa ebulu gbara 1 afọ ka ọ bụrụ àjà ikpe ọmụma. Ma ụbọchị mbụ niile alawo n'iyi n'ihi na nkewapụta ya rụrụ arụ. Nke a bụkwa iwu nke onye Nazaret n'ụbọchị ozuzu nke ụbọchị niile nke nkewapụta ya. A ga-eme ka ọ bịa n'ọnụ ụzọ ụlọ ikwu nzute. Ọ ga-ewetakwa nso Jehova onyinye ya iji bịaruo nso: otu nwa ebulu nke gbara 1 afọ, nke zukwara oke ka ọ bụrụ àjà nsure ọkụ, na otu nwa nna atụrụ nke gbara 1 afọ, nke zukwara oke ka ọ bụrụ àjà mmehie, na otu ebulu zuru oke ka ọ bụrụ àjà udo. Na nkata achịcha ekoghị eko, ogbe achịcha nke ụtọ ọka flọọ agwara mmanụ, na mbadamba achịcha ekoghị eko ụfọdụ nke e tere mmanụ, na onyinye ịnata ihe ọma, na àjà ihe ọṅụṅụ niile ha. Onye nchụaja ga-ewetakwa ha nso n'ihu Jehova, mee àjà mmehie ya na àjà nsure ọkụ ya. Ọ ga-emekwa ebulu ahụ ka ọ bụrụ ihe àjà nke àjà udo a na-achụrụ Jehova, tinyere nkata achịcha ekoghị eko ahụ. Onye nchụaja ga-emekwa onyinye ịnata ihe ọma ya na àjà ihe ọṅụṅụ ya. Onye Nazaret ahụ ga-akọpụkwa isi nke nkewapụta ya n'ọnụ ụzọ ụlọ ikwu nzute. Ọ ga-ewerekwa agịrị isi nke nkewapụta ya tinye ya n'elu ọkụ nke dị n'okpuru ihe àjà nke àjà udo ahụ. Onye nchụaja ga-ewere ọkwa aka esiri esi nke ebulu ahụ na otu ogbe achịcha ekoghị eko sitere na nkata ahụ, na otu mbadamba achịcha ekoghị eko, tinye ha n'elu ọbụ aka abụọ nke onye Nazaret ahụ mgbe ọ kọpụsịrị isi nke nkewapụta ya.
Onye nchụaja ga-efekwa ha ịbụ ihe àjà ofufe n'ihu Jehova. Ihe nsọ ka ọ bụrụ onye nchụaja, tinyere ọkpụkpọ obi nke àjà ofufe, tinyekwara ụtaka ukwu nke àjà mbuli. Emesịa, onye Nazaret ahụ ga-aṅụ mmanya vaịn. Nke a bụ iwu onye Nazaret, onye na-ekwe nkwa, na nke onyinye ya iji bịaruo nso banyere nkewapụta ya, na-agụghị ihe aka ya ga-eru, dịka nkwa ya si dị, nke ọ na-ekwe. Otu a ka ọ ga-eme n'iwu nkewapụta ya. Jehova wee gwa Mosis okwu sị, "Gwa Erọn, gwakwa ụmụ ya ndị ikom okwu sị, otu a ka unu ga-agọzi ụmụ Izrel. Unu ga-asị ha, Jehova gọzie unu, debe gị. Jehova mee ihu ya ka ọ mụkwasị gị. Jehova meekwara gị amara. Jehova bulie ihu ya n'ahụ gị, nye gị udo. Ha ga-atụkwasịkwa aha m n'ahụ ụmụ Izrel. Mụ onwe m ga-agọzikwa ha."